until the boss actually say Bongio. Simone that day. Owe sebi Bongi ni ekwere ka agbanyụ ọkụ. Ewe sebi Bongi se sie imagolu na mgbe ọ na-achọ ọnụ alịa ni amaala. Ọ na-achọ ya mana ọ fụrụ ya. Olu kafa nọsi alọsi ya n'aka na ala nke aka nni edo sumptuous. Mana nke ọzọ ni aghọtasịrọ. Nya wee openuzie up. Wee kọbali ya kọsiali ya. Osimunne. This guy na afrozikwa ya nye again. Nye enwetekwa another person. The same thing. Ofu nsulu ka onye afọ ga-esulu mele ọsọ. Ya kwutere ka onye afọ emele ọsọ ozugbo. Ọsị bụ nya anọzi alụ nnọọ imagolu. Because na mebu ni achọrọ. Ọ ndị enyi gwabali asa na o nwere ifome na onwe ndị ga-adị comfortable with it. Ịyọba na. Ọsị m na-ege melu n'isi edokwa n'isi ma nni agwalụ ndị be die nni a ga-ebido onye ọbụla ya fọrọ kịta kweli ọnụ. Nni agwalụ ha agwa ịyọta na. Ọsị m ọgwana ya. Ya na-akwụ ụgwọ na ebe fabi na-azụ ụmụaka ya na-alụkwa ọlụ ya na-alụ na-ebizi life ya. Forgetizi ya na-agala onwe ya. Mana nsogbu ya nwere bụ sọsọ onye sulu ọgbanaga. Ọsị bụ nne ịgbakwa na die wee ligide ego onunwa o nwere. Onye amụrụ ife ya na the money jele eje o. O wee luo one day di ekwulu n'ọnụ ụzọ bi ekwu aka batasi ya ni ado sorry. N'ife abịala iyi aka ọ gbaghali ya. Ekwensu jikwe wee mee nye. Nkịta jikwe wee lachali ya anya wee hapụzi afa wee pụọ. Ọ bụghị ọtago. Nkịta afụ jikwe wee lachakwali ya anya again. Nye amụrụzi ife melu business ya. Maybe nkịta afụ lachakwali anya again o. Ewe buzie nye chandum. Ịghọta na. O wee chetezie ni anwe family. Nkịta wee lachali anya wee chigetekwa azụ. Ịbịa yọ biko. Asị bụ nne o. Nya wee si ya. Ni akwuketele okwu ni amụrụ ife a ga-eme. Ni abugodo ụzọ. Short ụzọ ni ekwere ka ọ bata. Ọ lalụ ebe afọ for 2 days n'ilo. Nya wee kpọba ndị be ha. Sikwa ndị be ha na oyi bakwa anya arụ. Mmadụ akpọkwa ni afa. Na ebe enya bikita na ọnya na-akwụ ụgwọ ụlọ. Ni ada anụzi. N'ife a na-agwa unu kịta bụ na nwunu nwoke echighetego. Nya biko. Nya bịa ka o wele ife ome n'isi. Di esi a na ọ bụ na ọ da anụzi na ya nwa ka na-anụ. Na-ekwensu no mistake. Nke nwa. Ha. Nwaanyị anya na ya na-abọ jikwe wee nọlụ jikwe wee wele ọgwụ wee gwọli ya. O jikwe wee mee nna wee mibie. Ike gwụrụ. This woman wee sị m n'ife a chọrọ ịma bụ na-etu ya si wee nọlụ kịta wee taa afụfụ this man sholie love orule ka ala afọ ọfụlụ wee nụbịa nwelu nsogbu wee gbarapịa ya na ụmụaka na-atọ wee gaa iru. Nya ka o chigete kịta wee bịa yọba biko ọ bụlụ gị ị ga-agbaghali ya ka gị na ya bikwelu. Na enyi nwaanyị na-asị ya ọ bụlụ na ọ chọ ka anyị na nwoke nọlụ since ọ ga-abụ nwoke ọbụla ya na ya na-abụ nọlụ. Ọ gbafela ọpị ya tago. Na ọ bụ na accept ọ dị na ọma nwe choice but with her. In fact ike gwụkwala. Alụ wee sị m ndị a na-eme ọfụma o. Ni a na-eme ezigbote ọfụma andị na ndị befe na ọfụma ịghọtago na ndị befe nyeli aka wee kwụ ụgwọ n'ọgwụ. Ivi maka ala anụnwanya be na ndị befe na-eneti anya ivi mmadụ na mgbe nye ebere ya nwere ala na-abọdo oke. Mana duto nsogbu ya nwee mama mia onye ọbụla na-akpọ na-eche ike ọha. In fact na kịta ka ama na ya nwee family. Ịghọta na duto nsogbu ya nwee. Nya ka this man gba aka na abụ ọsị m nne na ọ gbakwa aka na abụ o nwerokwa ife ojio. Na ọkwa obele akpa ka ọpa wee chighete ka wee nyebezie enye ni nya nyegidezie enye nni ya wee support o wee mekwe something. Ọ bụzalụ na ọ nọlụ mma again. Ọ dị unu ka ọ ma hapụ ya maka na ya nwere ofu ala na. In fact ụmụ nwoke ike gwụlụ. Mgbe ọbụla nwoke asị na nwaanyị ji ọgwụ wee jidie. Dịtị na-atọkarị m ọchị ma bụrụ na ekwuo ihe. Na mgbe ife o ji atọ m ọchị. Ihe o ji atọ m ọchị bụ na nwaanyị ọ bịala ebe ị nọ na-azụ afịa du bizi. Bịa mee gị ọgwụ sị gị mụ na gị ga-akwụdịrị iwu na ị ga-anọrịrị m. Nwaanyị ọ ga-afụ gị ka ị na-aga n'ụzọ jos fee gị ọgwụ atụọ gị. Listen. Nwoke ọbụla emela ọgwụ
nwaanyị mere ọgwụ ka ya na ya na-abọ bizielu, mebi ka o chefuo famili, mebi ka ọ ghara ịmazi ebe ọ nọ, mee gịnị bụ nyanwa bụ ụzọ wee jekwube nwaanyị afọ. Nwaanyị wee fee ihe dị ya mma, wee chọzie ka ya wezieli entirely. Ọ bụrụ na ị bụ a decent man na-ada achụ nwaanyị ada akwụgharị, o nwere nwaanyị ga-anọgide bịa tụọ gị ọgwụ, mba. Ọ bụrụ na ị chụbi okwelu, osolu gị na-abe gị rie ibon gị nye ego, ọ laiki a gị fụ na ịbụ anụ a ga-edobe edobe, ọ bụrụ nke a ga-eli eli. Ome gịnị ọgwabazi ọgwụ ka ị wee nọzi alụ. Yes, so na gị kpatara ya bụ nkụ alụrụ, akpọzi n'ọgwụ afa maka na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eli. Oh yes, ọ bụrụ na mmiri afụrụ ụkwụ gị, kedu ebe ọ ga-anọ wee li gị? A na-akọfusi akụkọ. Chee, these girls ndị akwadosigo na-emesigo nkwagharị n'ife a na-achọzi bụ to take this man to court ka ọ kwụba child support before wee gaghala ọkpa ka amamife ga-akpụ ya kwa wee bịa kụba aka ya ọba biko. Si bụ nne ka a na-akọla anyị ihe a kịta na di nọ na village na be ha ebe bịaza na-ayọ biko, ndị be ha na-agba njeje na-ayọ ndị be nke ha, di na-abịa everyday ọ bịa yọsi anya biko na ka a na-atakwa ya kafa nụwakwa di na nwunye. Amụrụ m ike gwụkwalụ m ike gwụrụ m. Ị ga-ahapụ nwaanyị ifụlụ n'anya, o nwere obele nsogbu, ndị nsogbu afọ bụkwa maka na ọ na-amụlụ gị nwa, unlike nke si na nwunye ya yọsigo wee see nye pikchọ wee jelu mfate Chineke melu na ebele. Ọ maka na kama mala adreesị onye ọbụla ka o ji wee pịa ya wee cheta na inwe famili. Ọ bụrụ na eburo gị chandum, ị ga-echeta na inwe famili. A na-akọ ya eli, a na-akọfusi akụkọ. Chukwu melu na ebele. Nne Paul dị na ngadago. Ọ bụrụ na ị ka ya dealing with such person, all your choice ka ọ bụ ọpụ ya tago. Ike gwụrụ. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.